Hi, my name is Amy. I'm your regular host, and I'm with someone special today. She's an Igbo teacher. Let me allow her to introduce herself. Alright, in this video, we shall be looking at a very important topic, the omitted letter of the Igbo alphabet. Our fathers who invented the Igbo Izumi gave us 36 letters of the Igbo alphabet, but one was missing, and we'll examine it holistically. That letter is the air sound, or the letter air. This has been causing a lot of confusion, even among Igbo teachers. Some Igbo teachers, when reading the letters of the alphabet, they will read it first. A, B, C, D. E. Others will read it this way. A, B, C, D. E. Why the confusion? It is caused by dialectal variation, differences in dialects. And that's the issue we have between N and L. Uno, Olo, F and H, Ifoma, Ihoma. Then we also have this difference between S and Sh. Some people will say Isi, some will say Ishi. Now, I will allow the Igbo teacher to give us more examples. Mkpụrụ edemede a bụ e bụ nke ama nke doro anya nke nwere ike iji si ekele nwere ọnọdụ na mkpụrụ abịdị Igbo, mana nke nwere ike iji si ekele adịrị. Ọmụmaatụ ndị ọzọ bụ mba ndị Igbo ndị ọzọ nwere ike isi efere, ebe ndị ọzọ na-asị efere. That's plate. Ndị ọzọ na-asị enwe, ịbịakwa ịnụ enwe. Monkey. Ndị ọzọ sị ede, ebe ndị ọzọ na-asị ede. Cocoyam. Ọmụmaatụ a gakwara n'ihu ihe dịka na mkpụrụ edemede bụ s na sh, nke mụ na gị mana ọ dị na abịdị Igbo. Ebe ndị Igbo mba ọzọ na-asị osimiri, ndị mba Igbo ọzọ na-asị oshimiri. River. Abịakwa ịnụ asị, ebe ndị ọzọ na-asị ashị. Lie. Ya mere ụmụnne m, anyị ji si na mkpụrụ edemede a bụ kwesịrị ka enye ya ọnọdụ na abịdị Igbo, ka o wee nwee ike zuo oke, ka ihe mgbagwoju anya hapụ ịdị n'asụsụ Igbo. We believe you learned something. Do well to subscribe, follow us on the various social media platforms. That's all for now. Goodbye. Ka ọ dị mgbe ọzọ.